ndị be ana m ekele unu ọzọkwa n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie ana m enwe uwe anya na dịka a na-aga n'ihu na-ege ihe anyị nwere n'ụbọchị taa bụ ozi nke onye mgbasa ozi ọma ga-ezi anyị na anyị ga-amụta ihe nakwa bụrụ ndị ga-erite nnukwu uru. Ama m matara nke a nke ọma na dịka Chineke si wee kọọ ụmụ anụmanụ na ụfọdụ ụmụ anụmanụ na-abụ ha nọgide eyipụ ọbụnadị akpa arụ ha nke megoro ochie wee nwụwa dịka o si wee dịka Chineke si eme ya wee bụrụ ndị karịrị ọnwụọ. Mgbe nke a na-eme ha na-enwekwu ndụ ọnwụọ, ha na-enwe ike wee dị gara ka ha dịburu wee bụrụ ndị ga-enwe ike wee mee ihe ndị ha kwesịrị ime. N'ezie akụtụ akọdụ n'ihe nke ime mmụọ, Chineke nwere atụmatụ nke ọ tụrụ wee nye mmadụ na ụdịdị nke mmadụ yiri wee bata n'ime ụwa, ụdịdị nke mmehie, nke nnupụ isi wee nyekwu Chineke, nke ikpe ekwe nkụ na nke ịbụ ndị werara ọbụnadị amara nke Chineke n'ala wee zọkwasị okwu. O nwere ntọala Chineke tọrọ ibere mmadụ ga-eji wee nweta nyipụ nke ụdịdị ahụ. Ntọala ha Chineke tọrọ nkọtọ n'ime Kraịst. Ihe a ka na-aga ịnụ n'ozi a ugbu a dịka anyị na-egozi ọma, anyị ga-ahụta ka Kraịst wee tọọ ntọala wee hibe ụzọ anyị ga-esi wee bụrụ ndị agbanwere wee bụrụ ndị nwere ndụ ọhụụ. Gee ntị n'ozi ọma. Lee anya na amaokwu nke 51. Jizọs wee zaa ya sị, gịnị ka ị na-achọ ka m mere gị? Gịnị ka ị na-achọ ka m mere gị? Gịnị ka ị na-achọ dị? Ị na-achọ maka obi ebere. Obi ebere bara ụba, ọ dị ogologo, dị obosara. Enwere mgbaghara mmehie, enwere m obi ebere nye mkpụrụ obi gị, obi ebere nye anụ arụ gị, obi ebere nye ihe niile bụ mkpa gị. Gwa m, kedu akụkụ ndụ gị nke ị chọrọ ka e mere gị ebere n'ime ya? Ọbịa mere ị ga-eji agwa onye nwaanyị sị, achọrọ m obi ebere maka mgbaghara mmehie. Ọ bụrụ nke a ka ị na-achọ, gwa ya obi ebere maka nnwere onwe zuru oke, obi ebere maka ọgwụgwọ nsọ. Gwa ya taa bụ ụbọchị nke gị, ọ ga-emere gị ya n'aha Jizọs. Anya ndị ahụ kpuru ìsì, nwoke ahụ kpuru ìsì wee sị, onye nwanyị Rabona, biko ekwula okwu ọzọ. Onye nwanyị, tupu m abịa ebe a ịhụ gị taa, ịmara onye bụ taa, echiche m na-achịkwa ihe m na-eme. Iwe dị m n'obi megide ụwa na-achị m. Iwe na-ewe megide ụwa. Gịnị medịrị m ji bụrụ onye kpuru isi? Onye nke a wee gafee, onye m shishi nke o ji enye m tọrọ. Iwe wee na-ewe m, iwe wee bụrụ onye nwe m. Ihe na-emekọta ya wee bụrụ ihe na-achị ya. Ka chi ji jie, ka chi ji wee bọọ, wee bụrụ ihe na-achịkwa ya. O wee, ana m agbanwezi onye nwe m ugbu a. Ugbu a ọ bụzi ihe ndị ahụ na-achị m. Onye ga-azọpụta m, onye ga-eme ka m hụ ụzọ, onye ga-eme ka agbaghara m mmehie m, ọ bịa bụzi onye nwe m ugbu a. Onye ahụ nke ga-eme m mma bụ onye nwe m. O wee kpọọ ya Rabona, onye nwe anyị. Iwe ghọta n'ezie na ọ nwụrụ n'ihi gị, wee si n'ọnwụ bilie. Nna nke eluigwe emewo ya onye nwe mmadụ na onye nzọpụta nye ụwa niile. Iwe nabata ya dịka onye nwe gị taa. A ga-agbaghara gị mmehie gị, a ga-ewezuga amamikpe mmehie n'ime obi gị. Ibu arụ gị niile ka a ga-ewezuga taa kpamkpam n'aha Jizọs. O wee sị, Rabona, onye nwanyị, ka m wee hụ ụzọ. Lee anya na amaokwu 52. Jizọs wee sị ya, laba, okwukwe gị azọpụtawo gị. Okwukwe gị azọpụtawo gị. Okwukwe gị, kirikwana okwukwe ahụ. Ngwale anya, mgbe nwoke ahụ na-abịakwute Kraịst, ọ bụ onye kpuru ìsì, ma ọ na-abịakwute onye nwanyị, ọ maara na onye nwanyị ga-emepe anya ya kpuru ìsì. Ọ bịa mere o ji chifuo uwe ndị kpuru ìsì ahụ o yi na mbụ. Ọ bụ omume gị na-egosi okwukwe gị. Ana m abịakwute onye nwanyị, ana m eme ya onye nwe nke ndụ m, onye nwe nke ọnọdụ m, onye nwe ọnọdụ m niile na ndụ m dị n'ụwa a. N'ihi na m na-abịakwute ya, amaara m na ọ ga-arụ ọrụ ebube n'ime ndụ m. Ya mere m ji tụfuo uwe ndị kpuru ìsì. Anyị na-egosi okwukwe anyị site n'omume anyị, n'ihi na okwukwe na-enweghị ọrụ, nke na-agbaso ya azụ, nke dabara adaba na ya bụ ihe nwụrụ anwụ.
dị ka arụ nke mmụọ na-adịghị n'ime ya nwụrụ anwụ. Ya mere okwukwe na-enweghị ọrụ dabara adaba, ọrụ nke na-egosipụta okwukwe ahụ bụ nke nwụrụ anwụ. Okwukwe gị ga-abụ nke ga-ekwere na Chineke ga-aza ekpere gị. Nwoke a okwukwe ya wee dị ndụ, okwukwe ya wee wulie kwụrụ gadam na ihe onwe ya ga-anata ọgwụgwọ nsọ. O wee sị okwukwe gị azọpụtawo gị, ngwa ngwa ewee mee ka ọ hụ ụzọ. Asị m na ọ hụrụ ụzọ. Ugbu a nwoke a mepee anya ya otu a, waa, o wee hụ Jizọs, o wee hụ igwe mmadụ, o wee hụ Pita, hụ ndị na-eso ụzọ Kraịst. Ọ bụrụ na o lere anya n'azụ nzọụkwụ ole na ole, ọ ga-ahụkwa uwe ndị kpuru isi ahụ ọ chịsara. Ma ị maara na nzọụkwụ ikpeazụ, ngwa ka anyị gụọ n'ebe ikpeazụ nke ebe a, o wee na-eso ya n'ụzọ. Ọ gaghị chịrị efe ahụ ọ chịfuru. Lee anya mgbe ị na-abịakwute onye nwe anyị, dịka ị na-abịakwute ya taa, na ọ ga-agbaghara mmehie m taa. Siga na anwụrụ ike na ihe ndị ọzọ ahụ ịtụfuo ha site n'obi gị, ịtụfuo ha. Mmanya niile na-aba n'anya, ekpem mmanya ndị ahụ niile ịtụfusie ha. Ihe ndị ahụ eji mara gị dịka onye mmehie ịtụfusie ha. Ugbu a mgbaghara mmehie abịawo, emeghewe anya gị, ndụ ọhụrụ abịawo. Ị gaghị alaghachikwa gaa chịrị uwe ndị ahụ ịchịfuru. Ị gaghị alaghachikwa azụ na ihe ọjọọ ndị ahụ ị na-emebu na mbụ. Ugbu a ị na-esozi Jizọs na-aga n'ụzọ. Ụzọ nke ole? Ị maara n'ụzọ ahụ nke Jizọs na-aga, ụzọ nke na-eduba anyị n'eluigwe, ụzọ nke na-eduba anyị n'alaeze ahụ. Esi na ọ bụ Jerusalem. Mbanụ, enwere Jerusalem nke dị n'ụwa, nwekwa Jerusalem nke eluigwe. O wee sị esi m n'eluigwe bịa, ana m alaghachikwukwa nna m. O wee soro Jizọs na-aga n'ụzọ. Ọ bụzi gị bụ onye ọzọ. Asị m na ọ bụ gị bụ onye ọzọ ga-eso Jizọs. Dịka anyị na-atụgharị uche na ozi a nke anyị nụrụ ugbu a, o nwere ihe ndị bụ ihe wepụtara isi nke ọma nke anyị nwere ike ijirisi aka ike wee bụrụ ndị ghọtara ihe a kụziri anyị. Nke mbụ bụ na mgbanwe nke ndụ na-esi n'ebe Kraịst nọ wee na-abịa. Onwe mmadụ ọbụla nwere ike ịkpọrọ onwe were n'ogwe na akparamagwa na ibi ndụ nke inwe ndụ nke nwere enwe. Ọ bụna na nke abụọ bụ na n'ime Kraịst ahụ anyị na-enweta ike ngwa ngwa, anyị na-enweta mgbanwe nke ndụ nke na-esi n'aka abịa iji wee bie ndụ ọhụụ na-anọgidesi ike n'ime ya, na-abụghị ọdịmma taa, echi ọ dị njọ n'iru Chineke. Ọ bụ naanị nke atọ bụ na nrọrọ a ịnọgidesi ike n'ime Kraịst nọ n'aka anyị ka ọ dị. Na Kraịst kpọrọ anyị ọkpọ ogu, apụtaghị na ihe onwe ga-aga n'iru ime ya ma ị chọrọ ya ma ya chọọ ya na iso ya. Chineke na nyere anyị ọbụnadị ike nke mkpebi na nke nwere onwe. Ọ dị anyị n'aka n'ezie ịga n'iru wee rọrọ ihe anyị ga-abụ n'iru Chineke. Dịka anyị na-aga n'iru, ana m ekwenye Chineke na n'ezie na gị onwe gị ga-enwezi mkpebi a nke ga-eme ka ị bie ndụ nke Chineke na-anabata. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Si onye nwe anyị mere m ebere, abụ m onye mmehie, achọrọ m ka ị gbaghara mmehie m, achọrọ m amara gị. Ekele dịrị gị onye nwe anyị, ama m n'ime woro m ya, n'ihi na amara Chineke, obi ebere Chineke adịghị akpa oke. Ọ gaghị ahụ m wee kwụsị. Ị na-emere ya mmadụ niile, ị ga-emekwaranụ m ya taa. Onye nwe anyị, ekwere m, ana m anabata Kraịst dịka onye nwe m na onye nzọpụta m. Aga m ekpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi obi ọmịiko gị, n'ihi ogologo ntachi obi gị. I chere ruo oge dịka nke a, iwe na-asị onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Onye nwe anyị, lekwa ndị a niile, ndị nọ n'ebe a ma ndị nọ n'ezi, n'ebe niile ha egosipụtawo na ha chọrọ mgbaghara mmehie, nnwere onwe, amara n'obi ebere gị. Onye nwe anyị, zọpụta ha n'aha Jizọs. Ka ọṅụ nke nzọpụta bata n'ime obi ha ugbu a. Ka nwere onwe ahụ, amara Chineke nke na-eduba na nzọpụta bịakwute onye ọbụla ugbu a. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs.
Chineke nke eluigwe, anyị arịọ n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị n'isi onye ọbụla nọ n'ebe a, onye ọbụla nọ n'ebe a ọ na-akpọtụ, na ndị nọ n'ọwa ozi na ndị nọ n'ọgbakọ ọbụla n'ụwa niile na mba niile. Ana m arịọ gị onye nwe anyị, ma ndị soro anyị n'igwe redio maọbụ n'igbe telivishọn, onye nwe anyị n'ebe ọbụla ha nọ na-ahụ anyị, metụ ha aka, nye ha ihe ịrịba ama ha na-achọ ugbu a n'aha Jizọs. Olileanya niile na ihe niile ha na-atụ anya ya ka ọ bịa na mmezu n'ime ndụ ha, ka emezue na ndụ onye ọbụla. Ike nke mmụọ nsọ gaa njem n'ime ndụ onye ọbụla, gwọọ onye ọbụla ọrịa, meghee anya ndị kpuru ìsì, ka ndị ntị chiri na ndị ogbi wee nụ ihe malite ikwu okwu. Onye nwanyị wezuga ihe niile zara aza na-arụ ha, ihe zara aza n'ụkwụ maọbụ n'aka maọbụ ọrịa obiri na aja ọcha, wezuga ha n'aha Jizọs. Ọrịa kansa ịlawo n'aha Jizọs. Ọrịa ọlsa, ọnya afọ agwụwo gị n'aha Jizọs. Ndị niile dara ngwọrọ maọbụ ndị akụkụ arụ ha kpọnwụrụ akpọnwụ, ka ike Chineke metụ gị aka ugbu a, bilie gawa ije n'aha Jizọs. Akụkụ arụ ọbụla nke kpọrọ nkụ dịka osisi, ana m arịọ gị onye nwe anyị, ka ike Chineke weta ndụ n'ime ya, ka ike ahụ nke na-adịghị agha agha rụọ ọrụ na arụ gị ugbu a n'aha Jizọs. Agwọwo gị o, anapụtawo gị, iwerewo onwe gị, nsogbu gị alawo. Dịka ị na-emepe anya gị taa, ugbu a ị ga-ahụ ihe ịrịba ama ahụ. Onye nwanyị mezuo ya na ndụ onye ọbụla, ihe ịrịba ama nke ọrụ ebube, nke obi ebere, nke ịhụnanya site na amara Chineke. Kredị gị onye nwanyị, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Eze onye obiọma nara ekele papa, malete n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Imarumaye, imarumaye, imarumaye papa. Ije bube dingozi, ije bube dingozi, ije bube dingozi, ije bube dingozi. Nnọọ site n'ozi ọma nke ị nụrụ na ụbọchị taa. N'ezie, ana m ekele Chineke na-enwe owuwe anya n'inwego ọbụnadị ihe irutara n'uru na mmetụ aka Chineke site n'ozi ọma nke ị nụrụ n'ụbọchị taa. N'ezie, anyị ga-enwe ọnwụ ma ọ bụ na ị ga-esonyere anyị n'ihe mmemme ndị ọzọ nke anyị ga na-ewetara gị kwa ụbọchị. Ọ bụrụ na nke a, ọ bụrụ na ị ga-enwe mkpali iso anyị na-ekekọrịta ọbụnadị akụkọ otu ihe ọma Chineke mere gị site na ihe mmemme a nke anyị na-eme kwa ụbọchị. Ọ bụrụ na ị chọrọ ime nke, anyị ga-esite n'ọwa ozi anyị nke bụ www.gckhq.org, nke a na-edepụta anyị n'isi onyonyo anyị ugbu a. Si ebe ahụ na-esitara anyị ozi nwere wee nye anyị. Dịka ị na-eme nke a, onye nwe anyị ga-agọzi gị. Nọrọ nke ọma.